Obuhosi here, it's no longer in news now that Ogechi Okeke Njaka has been arrested. I was watching, I watched when this thing was broadcasted in the media platform. I just shook my head. See how popular I was. Just take a listen at this news. Police Force, Interpol, National Central Bureau. And still talking security, the Nigeria Police Force, Interpol, National Central Bureau has arrested two high-profile suspects wanted for investment fraud and cybercrime. Force Public Relations Officer ACP Olubuyo Adejobi mentioned that a Canadian national was arrested after a petition by a company in Akwa Ibom State. The company transferred $210,000 to secure a fabricated capital project bond with promises of a $30,000 return within 4 weeks. In another operation, Interpol NCB Abuja reapprehended Okeke Njaka, who is wanted for a series of cybercrimes and fraud-related offenses. According to the police, investigations revealed her active involvement in cyber stalking and cyberbullying through multiple social media platforms, where she distributed nude photos and videos of her victims. Okay, mgbe m hụrụ ihe a na mmamara na ihe abụghị ihe ụmụaka. Ihe njide eme vidio ugbu a na-abụ because enwego ndị nọ na-achat m, what is your state on Ogechi? What are you saying? You hosted Ogechi in your platform. You are supporting her. So people just talk because they don't watch things to see the end. I hosted Ogechi in my platform. Doesn't mean that I am 100% in support of whatever he's doing. In fact, all when I got so I'm a devil. If I see him now, y'all will not get a grant time interview. I will host in my channel. I run an social media platform. Anybody can come there to do. Even if we in a pop-up court, I wait case, yes, it's a broadcast through my channel. You will be given access. I'm a journalist. I share good news. I share bad news. I won't share good news. Share bad news that is affecting you. You address the news, not me. In fact, let me tell you, hosting of Ogechi gave me viewers that attracted me to monetize my YouTube. So if I had listened to some of you, don't host him, maybe by now I will still be struggling to monetize my YouTube. Don't say because you are hosting it because you're a person again. Before I hosted him, I'm not getting him that kind of view. I don't know. Now, coming to this issue of arrest, we warned Ogechi about this. See, you don't know what this thing in Emena will result to. She wouldn't listen. Many people warned her. Ogechi got back to the point of fabricate that story that never existed. Ogechi saga. But the person is very close. You know Ogechi down almost 65% of your Ogechi about that person. Lies. But don't worry, people now share Ogechi Onyezoku. Ya question with evidence. Mecha Ogechi na privately. When be about into this matter, when she made a video against JPAC, now late Ifeanyi of blessed memory. The wound of that person on can the fresh no be in the mother. Gina make that kind of video. That is insensitivity of the highest order. Mapo me video. See back. You can't the government. What can they be a whoop to video my paya about Mario unu baby? But so no, since you knew an air go, on your those go. Can help channel on our energy towards the better thing. Mapo JPAC goes go, go. My guy na platform ezugo money and be their life. So those get yes, no, that like one more meeting on like I get me. Number back what on my lebe no. I got on like got to go in there one. Why not stop and say mba? He give for a wapo. Mapo JPAC. When I been gonna get you to stop or JPAC don't respond. JPAC ignored me and responded. The matter now and I was like out in the phone. I came back. My mother Najima just see. Oh, JPAC chọrọ saga si nyewe ya ọya wa zụtara anwa na-agba ya zụtara ya ụfọdụ sị na m na side Ogechi
guy don't reason. He gave a video lekwu mmadụ kwuru. Nso ego ebe JPAC chọrọ saga. Si gbawa ya da saga. Onye bere m na-emere nwunye. JPAC abịa bịa mee ma tag na inbox. Gbarịwa m na-akpọ m aha na nwunye ahụ na-akpọfọ m. Na m si nwunye ya ga-ahapụ ya. So ihe ndị m na-ekwu na abụ ụmụnna ka anyị were na ihe mere onye ọzọ mụrụ ike n'ihe. But ọ na-ewute m na ihe anyị nwa na-akọndem anyị na-emekwe the same thing. And mgbe ị na-eme onye ahụ mee ihe jọrọ njọ atụwo ya mkpọrọ gị nọrọ asaa na-ewu isi ka ọ nwụọ na mkpọrọ dịka mgbe ijele na-ewu isi ka Nnamdi Kanu nwụọ na mkpọrọ. Kedu ihe Nnamdi Kanu mere o ji wee dị ya? Sorry, ụfọdụ ndị ọ ga-ewute na mkpọrọ ahụ, but this is the truth. Some brokers maazị Nnamdi Kanu na-eme na-adịghị comfortable with it. Mbesi mba ka adịghị maka ka ihe hapụ itinye na trouble asị nwu sabotu a nwu coward nwu idiot na ọnwụ ga-egbu nne na nna ha na ọnwụ mụa a na-akpọ m iyi. Onye kwuru na ihe ekwuru na ihe ahụ kwuru na-adịghị mma, is it not why he's being arrested now because of o kwuo that thing na-adịghị mma cyberbullying ọ kpọrọ ndị mmadụ iyi o mere ka ijele bịa sị na ọ ga-anọ n'ime mkpọrọ anwụ. The same ijele ga-anọkwa dị ya na-akpọkwa ndị mmadụ iyi ihe ahụ ọ na-akọmite ma about Nnamdi Kanu o ji chọkọ ọ nọrọ na anwụ ọ ga-anọkwa na-ekwu the same thing and he feel that ya ma ga-aga free. Kpamkpamkpamkpam ijele abanye Ogechi eme vidio na ọ ga-anwụkwa ndị ya. The same thing ijele mere ka Ogechi na-emekwe cyberbullying ịkpụ iyi ịkọtọ mmadụ igbo mmadụ ka o mere ka o mee. Now mmadụ people ga-abịakwa wishikwa ya nwụ. So I don't know when we will learn lesson. Ihe ọjọọ mee nke onye laikiri ga-awụrụ na ọ boldness ọ na-atụ anya ọ na-ekwu ya gbawa ọ na-ekwu ya hụha ma ọ wụrụ onye kpọrọ asị na gesi ọnwụ ga-egbu ya. My brother, stop judging things. And I'm not judging mmadụ based on my father mee ka ọjọọ m ka ọjọọ mụ nwa na onwe m mee ka ọjọọ amego m ihe bịa kọta onwe m. Somebody say mekwesị ikwu ihe dụta enwere m mere ihe na I was ashamed of myself. Ma pụta kwuo ya ndị nwe m my family si ekwule this na ya dịrị m na Chineke, but I have to confess it ka m dịrị free. Mgbe Ogechi nọ na-ebuli na-akọta ọnwụ Mariam Shehu akọta JPAC akọta onye ọbụla people na-eto ya a na-asha vidio ya nwaanyị karịsịa nwaanyị bụ ihe nwoke ahịa and ndị gburu ya egbu kachasị ndị a na-eto praise singers. Ọ ga-adịrị unu na mma. Check any great man that failed and spoke maybe all praise singers. When you are surrounded by only praise singers, be ready to go down because downfall is your next friend. That is what is happening to many people in Amporo today. That is the truth. Praise singers. When you cannot call somebody, then you are heading to destruction. I like my friends who tell me wrong. In love, I avoid you. Having said this, Madam Mariam, it's time to forgive Ogechi. But he tried to call more than 2 months, 3 months, 10 months before you forgive him. But Bruno Bida, Emelu Mala, Biko, Bahare. Let me go video condemn on your name now. And when them in a video say, Madam Shehu, happy, how can I get a Libo will come against it? That woman in that video, she had to tag him. And she tried to get my when we made a video, so get you met again here. Now, guess na ndị mmadụ ga-adị against Madam Shehu for keeping her. Unu echefu na ọwụ na Madam Shehu keep this Ogechi there. Multiple crime ịhụrụ ya there. Multiple cyberbullying n'ike ọtọ ndị mmadụ. Ụfọdụ dị na-ekpe ikpe n'ebe ochi nweta dị ọtọ. Owi problem obochi nweta dị ọtọ. Unu na-eme ihe unu na-ekpe ikpe one side. Enwere onye one of you na-asị unu ma ebe Ogechi chi nweta dị ọtọ ka oke ya. The same you dịkwa against somebody kere ọtọ somewhere. Or go on and get against Ogechi no kere ọtọ. The same na onye na-efodo kekwara ọtọ somebody. I told me go that area. Maybe next week I will do that. Him na chikowa onye hụ ihe ọjọọ kpọọ ihe ọjọọ. Ị condemn mmadụ na onye mere ihe ọjọọ before gị yawa yosi gbaghara. Ogechi menetere o metere emete. Ayọgide Mariam justice na sị agbaghara. The only people onye ahụrụ anya what of ndị okere ọtọ ha
what of ndị ọsị na Chineke kwaso ha iko, what of ndị ọ na-akpọ ndị oshi, what of ndị ọsị o ji ha ji data ha ji ndị ọ na-akpọ nne ehihie, what of a ga-ekwu ole ghara ole. Unu chọrọ ịmụta ihe unu amụta, unu achọghị nọrọ na social media disgrace nwa na onwe anyị. Ndị Igbo, ndị Yoruba nọ ana m ahụ dị ihe n'ala Yoruba. Ekwuchago m, ọnụ mara m iche Ogechi gbaghara ya gbaghara, unu achọghịkwana bụ onye ya. Short, ihe ọbụla onye ọbụla metere abụrụ ya o, nke m metere m eburu, nke onye metere eburu, udochanụ.